Ọjị Igbo. Ọjị bụ ezigbo mkpụrụ osisi pụtakarịchara ìhè n'ala Igbo. E nwekwara obodo ebe ọzọ ọjị na-epu, ya bụ osisi ọjị. Obodo dịka ala Yoruba. Ọ na-epukwa oge ụfọdụ n'ala ndị Hausa. Mana ọjị na-epu n'ala ndị Hausa, ya bụ na mgbago ugwu, dị iche n'ọjị na-epu n'ala Igbo. Ya mere eji na-akpọ ya ọjị Igbo. O nwere ọtụtụ ihe eji ọjị Igbo eme. Na mbụ, eji ya agọ ọfọ. Eji ọjị Igbo agọ ọfọ. Ọzọ dịka ibe ya, eji ya ekpe ekpere. Ị nụọla ebe ndị Igbo sịrị ka ekpe ekpere? Ị ma na Igbo nwere ụmụ chi dị iche iche, mana ha kwenyere na chi ukwu nke a kpọrọ Chukwu. Ị ghọtara ya? Igbo kwenyere na chi ukwu, kwenyekwa na chi nta, chi nta ndị dịka Ikenga, Arobinagụ na chi ndị ọzọ dịcha iche iche. Mana ha chọrọ ịwa ọjị, ha na-ebu ụzọ wenyie ya bụ ọjị elu, kelee Jehova, kelee chi ukwu, onye ha kwenyere kelee n'igwe n'ụwa. Ha wee ha mechaa nke a, ha ekelezie ndị nna nna ha. Ne ka ha si eme ya.